mali na Chijioke Mbanefo bụ Prince Nweze Akanabụ Nwata Igala Natani n'Ọgbahụ Local Government na Anambra Steeti Nwabiligbo Oniha Ofosi Natani Iyasi Nweze gịnị nụ maka na onye na-alọzi Nweze anya na nkili gị na-ekili ya mana onye na-ekwutọ Nweze n'otito gị na-eto Nweze maka na ndị ntaji anya na ndị asịrị na famasi na agwụ ọkwa ka ikwutọ Nweze otito gị na-eto Chijioke Nwejata adachọ Nweze achọ mana ọ bụ na unu gwụsịa na Chijioke bụ Nweze Akanabụ Nwata Igala Natani Oniha na Bilibosi onye si n'ọbasi ya jebe n'Ọkije ka ọ jụọ ese Ụmụduru Awaị ndị ji ọfọ ebia Ọkija na Ụmụasibele n'Ideke n'Ọdebe ekene ga-adịazị n'igwe bisi eze nwa asị na ife nwere ebe ọ na-adị na ndị a bụ ndị jisi ofe eze wee bịa ụwa maka na Nweze bụ eze anyị ma ụmụnne anyị n'ebe ọbụla anyị nọ anyị adazụ eze azụ ngwa onye nne ya bụ eze n'ụlọeze ka ọ ga-abụrịrị Nweze adefula Mbanefo Chijioke bụ Nweze ya ka o ji bụrụ eze egwu na Naịjirịa Chijioke bụ king of ballad music na Naịjirịa Nweze bụ eze onye si n'ọbasi ya were ụkwụ aka ojenu o were anya ọbasi maka na Nweze bụ eze Adajọ Nweze achọ onye nna eze Nwata Igala Adajọ Nweze achọ anyị bụ nwenyi Adajọ Nweze achọ Adajọ Nweze achọ ngwa Ọkwọdekeneze Natani n'Oniha Kese Jenu Ụmụduru Awaị Nwata Igala Ogene Chijioke bụ Nweze Akanabụ Adajọ Nweze achọ o wee bụrụ maka ndị na-ata atịtasị ejibasị na nna
na-afa gwalefa na fanụ na na-afa amasị ebe basi bi ụwa mmadụ mala ebe o si bi ụwa tupu o wee mala onye ọ bụ na Chijioke bụ nwa eze na atalị nwa bilibo n'ihe a ofose oge na ọgwọdụ ege n'eze asị na nwa bụrụ ose yiro nne mana ya n'ofu ya eje onye na-abụrụzi oniha na-agwụ ahụ ụmụ duru awaanyị anyị kelere ụmụ nwane obodo nwata na igala anyị kelekwala ụmụ ekene dịla igwe bisi eze nwa eze okpoko n'ọba igwe obodo ekweligo n'Ọkịja Ajalogidi nwaduru awaghị ezi nwanne m Ogidi igwe onye ya nwanyị idegemi ya ezi nwanne m bili odogwu ideke na ọgbaru ka isejenu ụmụ duru awaghị bili gwanụ ụmụnne m Chijioke na-ekene unu na nwa eze obodo anyị nọ n'ime ya eze ka anyị na-abụ adajọ nwa eze ajọ na nwa eze adefu na mba anajọ nwa eze ajọ nụ adajọ nwa eze ajọ Chijioke bụ nwa ya ka ọ dịkwuru eze kwu na Naịjirịa Israel Highness eze Chijioke nwachọrọ eze kwu na Naịjirịa ejiri mmezi egwu ndị igwe eji Anambra maka na nwa eze eze Chijioke eze egwu ndị Naịjirịa niile kwetara nwata gala onye ọdani na-ege eze li ọbaje Israel Majesty nwata gala anyị na-ege Chijioke bụ prince eze egwu na Naịjirịa niile kwado adajọ nwa eze ajọ ezi nwa Emeka nwamba na-efere n'isi n'oni ya gasị ejenu eze nwata igala ụmụ duru awaghị bilizie adajọ nwa eze ajọ Anambra kwenu anyị bụ ofu Anambra kwenu anyị bụ ofu Anambra kwezuenu anyị bụ ofu ụmụ Anambra ndị jele obodo oyibo faluzie na Japan wee baba nkata ọghọlụ nke
tata na baso bilinu agụbagwuru ọba n'onye ilo osogbunu mana onye ilo gwugodinu ọ ga-agwụnye lili na nyidonu maka na adaghali isi gbọbali ga-ajụnu ife anyị mena n'Igbo erikanu anyị nọ na Japan mana uche anyị na-eluzi unonu ya ka anyị ji kalisianu anyị ga-akọwanụ ka anyị welunu ya n'ofu n'ofu maka na nwayọ ka eji alacha ofe dị ọkụ maka na o jide onye mmadụ nọ nke ọ ga-eli akọkwana ya na ya bụ ife anyị na-alụnụ ka obodo anyị iwe dị n'udo maka na ebe udo dị ka ịfụnanya Ifeanyi mezina n'Igbo erikanu anyị si n'obodo oyibo wee na-ebunata ọgwụnụ na ife eji agwọ ọrịa wee na-azụ ụmụnne anyị obodo anyị dị n'udo maka na akọrọngwa ndị eji agwọ ọrịa anyị bunetesi na n'Igbo n'ụlọọgwụ ka ebujechalụ ka fa wee na-azọpụta ndụ ụmụnne anyị ndị bi na Anambra steeti anyị budoro ụfọdụ na Teaching Hospital na Nnewi na UNTH na Nnewi ka anyị dọbara ụfọdụ anyị wee batazie n'Ọgbaru n'Ọnịcha anyị wee kwadokwa ngwongwo eji agwọ ọrịa ma ọgwụ dị iche iche n'ụlọ ọgwụ dị iche iche ka e wee na-azọ ndụ ụmụnne anyị ndị nọ na Anambra steeti anyị mesi jebe n'Ọkanụ na UTHA anyị budu ụfọdụ ebe na-azọ ndụ ụmụnne anyị maka na ife anyị na-alụ na Anambra akalịla akalị ife anyị na-alụzinụ bụ mọdales ọmụmụ maka ụmụazị na-enwero nnenu anyị na-azọ ndụ ndị mmadụ na ife anyị na-alụ na Anambra erika ndị na-enwero nnenu fa ga-ebi n'ụlọ anyị lụlụnụ ma wee tonite maka na o nwerozi onye ma echi Anambra na Japan ife anyị na-alụ kalịla kalịnụ onye otu anyị nwee nsogbunu anyị ga-enyeli na ya kanụ onye arụ na-adịrọzinụ anyị ga-agwọ na ọlịanụ ndị fesili ikenụ anyị na-enyeli n'ụvakanụ maka na ife anyị na-alụ kalịla kalị ụmụ Anambra ndị bi na Japan na ifunu melerika jidenu jidonu ndị a si jide gafe jinu nke pa na-emezi gazi mmanụ na ya ka anyị ji ekwuzi maka fanụ National Chairman Sobilinu Honorable Austin Ogbugwa ezi nwanna Jiofọ Chairman Anambra State United Association ọgbọgwụ nwanne bilinu otolo Nnewi Isejenu ebu prezidenti anyị Austin nwanna Jiofọ Austin Francis Limited obele Nwachukwu gozila gozinu otolo Nnewi Isejenu mana Japan ka ibizi ebinu Chifu Jano Konkwo Sobilinu Nwaguleze Chukwu Vice Chairman Anambra State United
Ụgbọaja General Secretary akwụna bakwụlọtọ n'enu ụwa ogologo ndụ eso ya Director Jamnis na Japan Oscar Ụgbọaja onye magaba n'obodo Nzarizo keke bilinu onye ọmaji gozila gozinu onye nwekwala unu nwekwala ifenu Assistant Secretary Nze Nwachinemelu 1 na Nnewi Managing Director First Class Kitchen and Bar na Tokyo Honorable Emeka Ibeni Isobilinu Garigo Director of Finance Okwefi Nwachinemelu 1 n'Umuchu Chief Executive Garigo Trading and Logistics International na Japan ndị ọma gabanu n'iru onwelibanye jikelisianụ anyị gbagata anya yoli ya na-ekwu nkwa Honorable Jonathan Nwilogbenunu Treasurer Anambra State United Association Ayano 1 na Nnobi Director Jomi International Limited na Japan Chief Alojusu Nwabunike Bilinu Ekwiloni Sobili Aloy Sokoto Chief Welfare Officer Afunwejetana 1 Ezinipitagwata CEO Keloy International na Japan Keloy Odogwu Ekwiloni Bilinu Anambra anyị bofunu Mr. Joe Ejiagwa Anambra anyị bofu Joe Founder Wamilo Japan Okwu obi anyị ji bilinu anya nwere nsogbu maka na nwayọ ka anyị ji ebienu Anambra anyị bofu anyị nọ na Japan manuche anyị na-eruzi ụlọ ndị ọma gabanụ n'iru n'ụwa Anambra anyị bofu Anambra na anyị bofu Anambra anyị bofu Honorable GCC Sobilinu Protocol Officer S-Vice Chairman Anambra State United Association Ogalagidi 1 na Gureri OGC Bilinu
odogwu onye ọma n'isobili n'ezienụ Honorable Chris Ezioba Provost Ọgbatulenyi 1 na Achala, Managing Director Ọba Gas Company Nigeria Limited. Ezi nwa Ezioba onye ọma Kristi bịa onye nwelunu nwelifenu ndị Anambra n'unu sobilinu. N'ezienụ Honorable John Obi Public Relation Officer Johnny Obi n'Umudiana Ezinifite Nnewi Kisegene, CEO Summitox Construction na Japan. Johnny Obi bilinu onye ọma na-edi mma ife menaghị n'enu ụwa yenu odogwu. Chief Kevin Okeke, ex-president Nigeria Union na Japan, legal advisor Anambra State United, Ọba n'Ọba Ugochi Meleze 1 n'isi Oziaka. Ugochi Meleze n'isi Oziaka onye ọma n'isobili. Ọba n'Ọba bịa Kevin nwoke Kevili ndị ọma gabanụ n'ihu. Etu onye si emeke kwesa gbọnụ ya nne nnu ụwa donu ndị Anambra dị n'unu bufuo. N'ezienụ Dara Ilechukwu Matthew, ex-chairman n'otu anyị Chairman Board of Trustees Ezediorama 1 n'Ihiala, Director Jecom Ventures Nigeria Limited. Odogwu Balunwe Matthew bilinu Ezinwa Ilechukwu bilinu onye ọma na-anye ekele. Honorable Daniel Onyeka Nwafọ, Assistant Secretary, Member Board of Trustees, Babadu 1 Najali. Babadu Dubili Ezinwa Nwafọ gaba n'iru n'onye nwelunu nwekwara ifenu. Anyị adamu aka anyị so sibenu ka anyị lụrụ anyị na-efu. Anambra n'anya Igbo fuo. Anyị nwere nsogbunu nke anyị kwuru gị ya na-ekwenu. Anyị na-elota obodo anyị ife anyị me na Anambra akalịla akalịnụ. Esteti ka anyị na-alụzi n'Ọka. Anyị lụsa na ndị ụwa ga-afụ n'anya. Chief Tony Ikotu onye sobilinu, ex-chairman Ugobuzo 1 na Agụrụ, Chairman Toyota Global Investment and Nippon Suit and Hotel na Nigeria. Ugobuzo n'Ogachekenu Ugojalache nwere n'Ojuchulu. Tony Ikotu onye ezi oyi bụ bilinu. Toyota Global odogwu alụsị ego odogwu nwenye agwụrụ n'isobili. Chief Anthony Nnajiofo, First Chairman Board of Trustees,
Lezienụ Chief Douglas Moses Ezemba, Patron and Founder Anambra State United Association. Eze nwa nọ n'obi one Noreri Entertainment Minister ndị Igbo na Japan. Eze nwa nọ n'obi, ezi nwa Ezemba bili, onye ọma gaba n'iru nu, onye ọma na-ede mma, ndị ọma bilize n'udo Chief Ambi Umeso bilinu, First Chairman and Founder Anambra State United. Agbalusia ngenenu, ekwulu ngenenu, onye zinifita gwatanu, onye ọma na-ede mma. Director MBG Global na Japan. Odogwu na zinifite bịa, Ambi Umebili, ndị ọma gabanụ n'iru, anyị enwero nsogbu, dị nna anyị Igbo funuo n'elu udo. Chief Okwudili Ernest Obi, Patron Aswanje Osukwu Nechendo, Esonyi Mokwan, Ezi Nwenye Agụrụ, President Labjo Limited. Osukwu Nechendo bilinu, onye ọma na-edi mmanụ, Esonyi ma bịa, Nwenye Agụrụ na-edi mma, Labjo. Ewele Chief Santos Okoloso bilinu, Patron na Swanje Omeburu na one na Mmoka, Mayor na Saitama na Japan Kibisi. Omeburu ọra bilinu, ezi nwa Okoloso bili, ndị ọma gabanụ n'iru. His Royal Majesty Igwe Priest Ume, Igwela na-azụ nwanụ, Igwe n'ichilechi, dịga na mgbali izu, Japan gị na chinu, Igwe n'ichilechi yo. Igwela na-azụ nwa na Japan. Chairman, Chief Executive, CSU International Company PLC na Japan. Ezi nwa Umebilinu, onye chebiala ụwa n'ojinu, denni ga-ebi ndụ ogologo. Mr. Shedrack Frank Okafor, S-Welfare Officer, Ejiamato 1 na Bagana, Vikash Dimensions Nigeria Limited.
N'Ezienu Chief Wilson Ilonuba Ọnwa Ezana 1 n'Ugbo Chief Executive Ndụ Wilson PLC Ezinwa Ilonuba Bilinu Ezana Nisobili Odogwu nwanyị ụkpọbi ya alụsị ego n'omume ekele. N'Ezienu Chief Michael Akachukwu Onyekwelu Ọyakata Ọyagbu Nkwan Uli Oyiọma na-atụ mba Ọganigwe 1 na Nnewi Chief Executive Officer Worldwide International Merchandise Nigeria Limited Oyiọma na-atụ mba Bilinu onye na-edo Nnewi Ọyakata Ọyagbu Odogwu ezi oyim onye ọma ndezie n'Isobili. N'Ezienu Chief Christ Ezinwa Ndigwe Ajilo Igwe Japan Bilinu Ọhamadike Agureligi Isejenu former BOT chairman Ọhamadike Bilinu onye Agureligi ya onye ọma na-edemuson Ifeọma n'anya gbala akwụkwọ nụ nkunu lụzili ka anyị na-ekwunu Anambra n'anya Igbo fuo Chief Joseph Ejidike Bilinu Nwamaludu onye Nze 1 n'Ozubulu Chairman Jodic Investment Limited Joseph Odogwu Ezinwa Ejidike Bili Nwamaludu Sobili onye Nze n'ịdị mma onye Ozubulu Odogwu Chief Mike Obieze Okwodudu 1 na Nnobi CEO Yi International PLC Okwodudu Bili Ezinwa si Nnobi ejenu n'Idemili si pụta Chief Christopher Okoligwe Ọchịlọzụa Okwefi Eze Akụdịnobi 1 n'Ozubulu Founder Osmile Corporation na Japan Osi Christ Odogwu n'Ozubulu onye ọma ga-aba n'iru n'elu ụwa n'udo nkunu meliganye nnekwu Anambra State United Association n'Usobili Japan kwunu binu mana ifunu na-eme kalela kalenu ego na-enwere ọgwụkwunu denunu bụ Ochimilinu maka na Ochimili n'ọbụ isi mmilinu ọda tatanu ya gachi Ijoke nekwunu onye si n'ọbasinu ya wolukwa jebe na Anambra ka o wela anya wee funu ife Anambra bi na Japan ụlọ akalikanu ya ka anyị na-ekwunu o jide onye mmadụ nụ nke ọ ga-eli akọkwa n'iya denunu ga-adị ka echinu echi ede agwụ Anambra na Japan n'ezienu n'anya Igbo furu
kezie na dadi mmanụ nne na-enye ụmụnne Chief Mrs. Nkiruka Ebubedike Onyeagho Metron Nigeria Union Kanto na Japan ex-financial secretary Aswanje Mavic Kitchen and Bar na Tokyo Osaka Nwanyị Makali Abilinu Adosu Bolivia onye ọma n'ụlọ Chief Anekwenze John Frank SPRO Anambra State United Ikiligi Ojo Tobilinu Nwaya Nigeria dị na mma CEO Moristo and Associates Nigeria Limited onye ọma bilinu John Frank n'ịdị mmanụ ezigbo Anakwenze onye ọjọọ gaba n'ihu n'ide mmiri nke isi jem onye ọcha onye ọma biko bilinu mmadụ ka anyị ji galịsị ya Ekene gadila Anambra State United Association Japan gafa bizebinu Anambra dị bofu. Anambra n'anya Igbofu Anambra dị bofu. ofu obi ka anyị ji bilinu ofu ka anyị ji kwuru ibe onye kwuru gị bịa na-ekwenu Anambra na Japan erika maka na gị famili ụka Anambra dị bofu. ndị Anambra n'anya Igbofu olenu Anambra dị bofu. Anambra dị bofu. Chukwu ya gozie unu n'elu Anambra dị bofu. Anambra dị bofu. Anambra dị bofu. Ezienu Mr. Ikobi Ezie Anambra dị bofu. NATO FC NATO International Anambra dị bofu. CEO Nakes Global Trading Limited na Japan Ezie nwanne tụ onye ọma na-ede mmanụ ndị anabata n'anya Igbofu odenu Anambra dị bofu. ezi onye a na-edo Nnewi n'anya Igede Anambra dị bofu. yabazienu n'iru unu na-elekwara anya n'azụ ife onye mmekọrọ ji okwu onenu ụwa Anambra dị bofu. ndị Anambra dị n'anya Anambra dị bofu. Anambra anyị ga-adị n'ụwa Anambra dị bofu. Anambra kwenu Anyị bofu, Anambra kwenu anyị bofu, Anambra kwezuenu anyị bofu.
ka ndị ekene ndị otu anyị nụ Chief Obiora Umagukwu Ọtọsiwan Nga Mayor of Fuji Director Broadway Limited Japan ezi nwa Umagukwu obili Chijiokenekenu Ezienu Mr. Benedict Okolie Nwata Butenyi One Okija Managing Director Goldmas Nigeria Limited Nwata Butenyi onye Okija Ajala Ogidi nnochie ebilio na anyị ikene Madia na inekene yi odogwu ọsọ Gerald Obidi Abansi Ikwesike ọsọ kwesịrị nwa ọkpọ Managing Director Obindo Minister na Saba ezi nwa Abansi bilinu Obidi n'ịdị mma Ikwesike bi ya ọsọ kwesịrị ekwesị Honorable Sylvester Eneyalu Silva First Chairman Nnewi Community na Japan Chief Executive Eversea Investment Limited ndị ọma gaba ezi nwa Eneyalu Mr. Oliver Udala Udala na n'ise Nwannabife CEO Motive Udon International Limited Udaloma onye ọma na-edi mma ekene dị n'ụlọ Mr. Abuchukwu Nas Igwilo Chairman Nas Foundation Outlaw Mawenita One Adaziana ezi nwa Igwilo onye ọma n'isi osili ndị ọma ga-aba n'iru ndị echichi ndị egenu Chief Anayo ezi nwa Nwangu Mmili Malugo One na Mpọ Director Abipon Global Concept Limited Mmili Malugo Ọsalugaru onye ọma bilinu n'enu nwannu Ezienu Honorable Tony Emone Ex-Treasurer Anambra State United Association Chairman Tony Ventures Limited ezi nwa Emone bili Tony n'ịdị mma ndị ọma anyị ekele Mr. Osita Adimma Asika CEO Gomez Oil and Gas Limited Ojiefie Mogu One Namishi Osita biya ezi nwa Asika bilinu Chief Okwuchukwu Obiago Ugochimeleze Wanubuaku One Noreri Executive Vimbac Global Limited ezi nwa Obiago onye ọma bilili Okechukwu Obili Oyibo Chief Okechukwu Umaka Oke Japan Nwakibia One Nunubi Director DJ Silva Nigeria Limited Nkwa Amala Anambra anyị bụ ofunu Mr. Okechukwu Martin Okube Anukwu na-alụ Pan na Japan Director Oke Isoke Link International Limited Anukwu na-alụ mkpọ ndị Anambra n'anyị fufuo Ifenadi Okeke Esobidinu Ugonabo One Namoga Chairman Ugonabo Nigeria Limited Esieni Shie Osita Ekwelundo Eti Ekwelundo Ishie One
International Limited. Osita Jadi Mmanụ ọ dịbali odogwu bilion. Chief Martin Onuchukwu, Elder Statesman, Anambra State United Association. Japan, Abubanze 1, Amoka. Zebita Obalike, President, Edic Investment Nigeria Limited. Afiyiwe 1 na Japan. Chief Ejigedem, S-Vice Chairman, Anambra State United. Basuaku 1, Abu. Chief Executive, Saboon Bar and Restaurant, na Teslim, Balogun Stadium, na Lagos, na Blessed Warehouse, Nigeria Limited, na Lagos. Mr. Okemmo Stanley Okuchukwu, onye ọma Bugalo Bili, onye adasi anemiya, Director, Siok Ward, Nigeria Limited. Chief Celestin Ezedimma, Welcome Millie 1 na Nifu, Valley Bar Group of Companies, na Tokyo na Japan. Uduako Millie, nwunye Nimo Bili, ndị ọma na-ekene. Na Pioneer Friends of Anambra State United Association, na Faganye na-ekenezinu. Lezienu High Chief Kennedy Fintan Nnaji, President Nigeria Union na Japan. Akebuchi Ọnwa 1 Musawa, Chairman Chief Executive. Nafken Associate PLC na Japan. Ezi nwa Nigeria Kennedy Nidimma Chijioke na-ekene. Chief Carl Madumere, Executive Chairman Imo State Union na Japan. Ojiega Chuego 1 n'Obowo, ezi nwa onye Obowo gabaniru. Ezi nwa mmadụ mere odogwu. Lezienu Pioneer Friends of Aswanje, na Faganye Kalikene. Chief Charles Nwokeji, Akujeko 1 na Mgbidi, Chairman Chief Executive, Sachalanyo Investment Limited. Akujekwe na Mgbidi, odogwu Nidimma, oge vinu, ọdeze ezo n'ọjị onye a na-ekwu onwele fon. Honorable Sebastian Ibekeme, Grand Patron Imo State Union na Japan. President Founder Sachibe Corporation Limited. Anambra anyị bụ ofunu. Anyị bụ ofu onenu. Mr. Joe Eziagwa, Joab, Founder, Wine Mill Lodge na Japan. Ezi nwa eji egwu abilinu. Anambra anyị bụ ofunu. Obi ka anyị ji. Anyị ga-aga n'iru n'elu. Lezienu Honorable Brown Okechukwu, Executive Chairman Enugu State Union na Japan. Eze Mmiri Emume 1 na Japan. Mmiri Enwilo, onye ọma na-edimma, Okechukwu Nisobili odogwu. Honorable Valentine Emeka Okoli, Chairman Enugu State Union na Japan. Grand Patron Enugu State Union Chief Executive Tokyo
Honorable Eme Obasi, Executive Chairman Abia State Union na Japan, Eme na Power, Director Menac Enterprises Limited, onye ọma na Japan, Eme na Power, onye ọma bizinu. Lezienu Chief Theophilus Obu, Grand Patron Abia State Union na Japan, Oliona Kankanfu One na Japan, Zoom Logistics na Japan. Oliona bịa onye ọma na-ede mma, ezi nwa obubili odogwu, ndị ọma gaba n'ihu. Lezienu Chief Celestine Igwedimma Okeke, Chairman Mkpoke Igbo na Nagoya, Chairman Mkpoke Igbo, ezi nwa Okeke bili, ndị ọma bili. His Royal Highness Obiasogu Vitus Igbo Osaka One na Japan, Mwiseke Iyala Local Government. Ọ dịrị Chukwu mma, nke mmadụ bụzi nkịtị nkwa. Members Imo State Union na Japan babụkwu ụmụnne anyị, na members Abia State Union na Japan. Asị na nwanne ga-agbalị nwanne m. Lezienu members Enugu State Union na Japan. Asị na nwanne nwebe di, maka na mbọsị nwanne ọya na ife Anambra State United imeli na Nigeria fame na Anambra dị n'ọkalịla akali, anyị kwube maka mfanụ. Anyị ga-adị ka echi ada abụọ onye mere ka anyị na-ekwu, anyị ga-aga n'ihu, anyị na-eme ọgụ omeọga dị afọ njọ. Anambra State United Association of Japan, ekene dị n'ụlọ n'elu ụwa ife menụ n'udonu, ebuchi unu na-eru ụnọnụ, ndị nọ n'ụlọnụ na ndị unu gwọrọ ọrịa, ndị unu nyere aka nụ aja na-ebelu na-ebele, ndị okenye na-agọlụ n'ọfọnụ, ndị nne na-ebelu na-ebele. Ụmụ okorobịa na-akwụrụ n'aka nụ, ụmụ nwanyị na-eti mkpu, ndị ejiji Anambra n'ụlọ sobili. Anambra anyị bụ ofu, anyị jee n'ụka ịma oge ọzọ anyị ga-abịa, ekwu anyị ga-adị n'iru, anyị bụ nwanne obi ga anyị ji, anyị enwero nkewa, anyị enwero nsogbu, ibe onye gwuru n'ibi a na-ekwu asụwaje ebilisi anyị maka na ibe na-emezi ka ndị mmadụ nwale. Na Chijioke Mbanefo bụ Prince Nweze Akanabụ, nwata Igala na Atani n'Ọgbọhụ Local Government na Anambra State, nwa Bilibo Oniha Ofose na Atani. Iyasi Nweze gịnị nụ? Maka
maka na onye na-alọzi nwa eze anya na nkili gị na-ekili ya. mana onye na-ekwutọ nwa eze n'otito ka ị na-eto nwa eze. maka na ndị ntaji anya na ndị asịrị na fanọsi na akwụkwọ ọkwa ka ikwutọ nwa eze otito ka ị na-eto Chijioke Nwenyeatani adachọ nwa eze achọ. mana ọ bụ na unu gwusi ya na Chijioke bụ nwa eze aka na abụ nwata Igala na Atani Oniha na Bilibosi onye si n'ọbasi ya jebe n'Ọkije ka ọ jụọ ese ụmụduru awaị ndị ji ọfọ ebia Ọkija na ụmụ asibele n'Ideke nọdebe ekene ga-adịazị n'igwe bisi eze nwa asị na ife nwere ebe ọ na-adị na ndị a bụ ndị jisi ofe eze wee bịa ụwa maka na nwa eze bụ eze. anyị ma ụmụnne anyị n'ebe ọbụla anyị nọ anyị ada azụ eze azụ ngwa onye nne ya bụ eze n'eze ka ọ ga-abụrịrị nwa eze defu na mba Chijioke bụ nwa eze ya ka o ji bụrụ eze egwu na Naịjirịa. Chijioke bụ king of Ballad music na Naịjirịa. nwa eze bụ eze onye si n'ọbasi ya were ụkwụ aka ojenu o were anya ọbụla maka na nwa eze bụ eze. Adachọ nwa eze achọ. Chijioke Nwenyeatani si wee bụrụ nwa eze aka na abụ na Atani. maka na mmiri nwere ebe ọ na-adọ na Chijioke Mbanefo nwa ata na Igala ebe Atani si bido. Atani Chijioke bụ nwa Emeka Mbanefonu. Mbanefo mụrụ Chukwu Emeka. Mbanefo nwa Ndubisinu ezi nwa Oniha Atani donu ebe anyị si bido. Nwata na Igala Mbezebeze Adachi eze achọnụ onye nne ya na-ebu isi enyi ga-ebu isi enyi. Nwata anyị bụ nwa eze. Yes sir.
ọba mana ịbatazie na atani na-enwere isi atani babilibonia na filibose na atani ebe a ka Chijioke si pụta maka na oniya ma ọkwọta ekeneze na nwa agwadata afịfịa ya ebe oniya si bidonu na nke ame oboni nwa atanigala ebe a ka isi oniya si bido wee batazie n'Ọkịja n'ugwu duru ọwaị n'Ọkịja etu agaba si batazie n'ụdị ha n'Atani eluzie n'ụmụasịbele n'Ideke ebe a ugwu duru ọwaị nọsịrị ebe agaba si bụrụ ụmụ eze maka na nwa eze bụ eze na nwa eze adịghị na mba na Chijioke bụ nwa eze n'Atani nwa eze aka na bụ nwa bilibo ha nkwa